awọ adịghị abụọ see ife n'efu. Ijiji si na ahụrụ anyọ n'elu wee nyụ na ọ gbara ya gharị. Ọ bụ nwaanyị na-eke ogiri ma ijiji anya kpọrọ. O chefuo ochie ma ọ fụ akpọ ya ihu. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m. Asị m nke onye chiri na zere. Asị m ebe bere ugo bere, nke si ibe ya ebe, asị ka nkukwa ya. Ụmụnne m ndị Igbo, biko gere m ozi a, maka ndị be anyị si na mgbere niile makpu amakpu, o nwekwanụ onye ma nke afọ na-arụ. O nweghị ezinụlọ enweghị nsogbu, maọbụ o nweghị onye enweghị nsogbu n'ụwa. Mana ndị be anyị si na agadi nwaanyị bụ ụzọ wee na-eti akụ ama nchefunata ebe o dosara mkpume o ji wee tie akụ. Unu n'anya, ọ na-afụ na o nwere ọtụtụ ife na-emenụ ndị be anyị na-eneghara anya. Nye ka nsị ka m wepụta m. Ikekwo ifu na o nwere onye nyere gị aka tupu ị bụrụ mmadụ. O nwere onye nyere gị aka tupu ị bụrụ odegwu. Ijizie maka gịnị na o nwetụrụ nghọtafie gị na ya nwere, ịkpọzie ya asị. Onye ka ndị be anyị si na ọkụkọ ama nchefunata onye hụrụ ya ọdụ n'udu mmiri. Nwanne m nwoke anaghị ahapụ isi aka abụọ oriọ. Ịbịa n'ezinụlọ, o nwere onye na-ebu ibu ara ezinụlọ. O nwere onye eji na-azọdo ọkpa n'isi ọ na-edi, na-abụ na ezinụlọ mege na-aga n'iru, na-abụ na adịmmma mmadụ n'ime ezinụlọ dịkọta n'udo. Nwanne m nwoke, ejighị mgbawu wee ghara ọgụ. Bue dike mbọsị ọgụ achọwa dike. Ọ bụrụ na gị na mmadụ nwere nghọtafie, ya ejighị ya maka ya bụ ife atụ ya iro. Ọ ya aka mma ife ọbụla ama mme ka ọ gazie. Unu n'anya n'ọnwa nke mbụ wee rue n'ọnwa nke ikpeazụ a, nwanne m nwoke kụgene ya ọnụ, maka na ka ndị mmụọ ka ndị. Aga m eme nke, aga m eme nke, ọkwanụ na chi kwado. Maka na onye laghachara ụra tete okene echi ya. Ejine na gị na ya na-eri iro wee lolo ilo ohu wee baa n'ụmụ amụta na ngwuru ahụ. Maka na onweghị onye ma isi ga-abụ eze echi niile. Ọ bụrụ na ị mejọrọ mmadụ, biko kaba arụ jee yọọ ya. Ọ bụrụ na inyochazie ya ọ jụzie, ịma na imego nke iji wee bụrụ mmadụ. Ka ndị mmụọ na-emebi ife n'ezinụlọ, na-emebiri enyi na enyi ife. Nganga buru ụzọ n'elu ụwa, ọdụda ga-ekpere azụ. Maka na ebe nwata na-ebe akwa atụ aka, ọ bụrụ na nne ya anọghị ya, nna dị ya nọ ya. Maka ndị be anyị si na ị ga-ama mpụ, gị bụ ụzọ shi igwe. Maka na ọ bụghị ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ife ọbụla ama mme na-agazi ọfụma. Ezinụlọ ọbụla egwuru ajọ owere nwa agụrụ n'ebe ahụ. Onye ọbụla nwere nsogbu ọ na-agabiga. Mana anyụkọ mamiri ọnụ, ekwere na ọ ga-agba ụfụfụ. Maka na ndị be anyị si na ikwu amarọ
ibe ga-ezi ya. Chịkọọ ngwuru gị, kwee ka unu nọ ukwu azịza nke onye iro na-apụghị ịtọpụ. Kpee udo n'ezinụlọ, ekwene ka onye outsiders bịa kpere ngwuru gị udo. Nwanne m, ekwere na ime n'ọfụ na ọ ga-agazi. Ajụna onye na-ekwu m, maka na ọ bụ ọnụ mmụọ ka eji were ekwu okwu dị ndụ n'ụwa mmụọ, okwu dị ndụ n'ụwa mmadụ. Aka m bụ onye nke gị bụ Maazi-UC. Ọ bụrụ mbụ ka ị na-afụ m, asị m gị nnọọ, sonyere m, gbasara m ozi, gwa m ebumnobi gị. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Ụmụnne m ndị Igbo, ndewo.